Igbo be anyị ekene unu ụbọchị ekeresimesi ọma. Unu n'anya unu ya afụ onye nze na ezinụlọ anyị ndewo na anyị abịa ọzọ. Ulukputu ngwanụ kwutofu Ulukputu ndị Ọka onye a na-akpọkọ onye nze awọ juru anyị nwa na oge na-eselebreti okorosimishi. Anyị celebrate ya ụnyaahụ na-eselebrate kwa ya tata ya wụ ihe owu na-aga n'anya aga ekene m ndewo kenedi ndị Igbo weli nụrụ aka sinilu ekeresimesi ọma. Ụmụ onye nze Ulukputu nwanyị ọfọka daalụ unu n'anya. Ụmụ onye nze ekenego unu ma onye nze afọ ju fancha niile nọ na-agba ekeresimesi. Ịna-anya ifufe na ihe na-aga n'anya aga. Ndewo no ndị be anyị ngwanụ anyị ya afụzi anyị ga-afụ ka emesịa. Ụmụ onye nze ekene m unu. Onye nze daalụ ka eke ime. Kedu ihe unu na-eme mbọchị tata onye nze? anyị na-eme okeresimesi Okeresimesi nke anyị na-akpọ ndị onye oyibo na-akpọ krismas. Anyị mere ụnyaahụ na-emekwa tata wow. ụma Nke bụ second round. sekọnd raund anyị dị mma na-eme mma. Yes, onye nze na ndị famili ya na-ebe Daalụ. na-eme nkwali. Ihe niile ka unu ya atacha. Atatazi nke gwazi na akwara ọ dịkwa egwu. Daalụ. Ka eke unu mere oke nwa. Kedu ka ime ịdụ mma kọwaa ndị Igbo onwe gị. Afọ m bụ Obinna oke nwa Igwe na-abụrụ. Ọ bụ m onye ụka Anambra steeti Biafra land. Ọ bụ m na London, United Kingdom. Ọ dị m arọ 9. Ndewo. Kedu abalị? Afọ m bụ Kọwaa ndị Igbo onwe gị. Ndewo. Adị m arọ 13. Adị m na London, United Kingdom. Ọ bụ m onye ọka Anambra steeti. Ndewo. Kedu afa gị? Kọwaa ndị Igbo onwe gị. Kwụsị okwu ike. Ndewo imere ọfụma. Kedu afa gị? Kwụsị okwu ike. Kedu afa gị? Chidike. Chidike onye? Chidike Igwe na-agụ. Onye ebee ka ị bụ? Onye ebe ị bụ? Onye ebee ka ị bụ? Onye Ọka. Onye Ọka. Idu arọ one? Kedu arọ one idu papa? Idu 5. Adụ m afọ 5. Ndewo imere ọfụma. Daalụ. Ndewo na ndị be anyị abịa. Nke a bụ agba nke abụọ anyị na-abịa mbọsị ekeresimesi. Anyị ga-agagharị gaa mgbagharị. Anyị natakwa anyị lie nwụọ. Ọ bụ ndị be onye nze Ulukputu nwanyị ọfọka. Ịna-anya ị ga-afụfa ebe a na-efefelụ ndị Igbo aka. Welụ ndị Igbo aka. Melụ ndị Igbo ndewo. Ṅụọnụ tachanụ. Ọ ga-adịrị unu mma Igbo niile. 5 kwuo na 5 aja welu. Anyị nna ya daalụ nọ ndị be anyị. Daalụ. Anyị ji n'aka na unu na-elikwe na-aṅụ.
ka ekeresimesi afọ a wetakwala unu niile ihe ọma o. Ise.